mana mpakwa suit ka ị kara iyi wee jebe de anaghị ọkwa m native a iyi mpa chenji ele ya biko. Hey, bịa Chukwuemeka gbara ọgwụ gị nwụọ. Enyela m nsogbu. Mkpọ suit asị gị na wedding ka m na-eje. Kedu nke bụ mkpọ suit ebe m na-eje birthday si mkpọ suit? Oge mkpọ suit kịta rute ebe ahụ enye m ihe m ga-eri ọ ihe m ga-anwụ ntọpụrụ tai ọ mewe VIP na ozugbo nna m nsogbu ya. Ọ dị mma mpa, ọ dị mma ka ọ ghara dị ka mụ na gị na-abụ na-aba mba na ọ bụ na iyuru suit m ga-aka na ikikwa agha ka nji wee kwuo. Kedu ụdị meseji thank God na-ese ndịrị m ya? Ọ ghọtakwa m gogodu meseji a. Mpa ihe fụkwa n'ime meseji ahụ black suit and red shirt from thank God Ogenyi. Hai, kedu ụdị ife bivel biko? Ị makwa ka anyị adị n'ime suit biko? Chi! Ma chekwala suit m ahụ ọ dị ọcha. Jesus is Lord! Mpa ọ dị ọcha, afọ m oge ma ọ mee m so ya. Ọ dị mma, ndị eha Chenaka chelu nkume, anọ m abịa. Kedu egwu ga na-akpọfe m kịta? Kedu egwu ga na-akpọfe m na? Nna ha mụfu dịkwa fa ahụ. Ekene dịrị Chukwu na-arụgo ụzọ a. Ehado chọ onye si gị na ya amaghị ama. Nna agaghị afọ ọsị m egwu nke a ka ntinye another one guy. Alright, ladies and gentlemen, imi na-anya efe n'ebe a na-akpọ ezi na with special birthday ka m na-eje. For ndị na-amaghị onye ha na-ekiri, onye Inuke na-ewu nkume ma itukwe m minista 1 na na-enwe jụọrọ gị something. Ọ bụ ụkọ m ka m na-akpọ ezi birthday ya na ha mụfu ugbu a. Ọ ya dị m mma iji time a wee say happy birthday to Honorable Mr. Ogenyi ThankGod Izuchukwu. Asị m gị jewe ije awele, ịnaba anaghị ije awele. Ọkwa gị nwa bụ President General Isi-Uzo Youth Congress. Asị m na ọ ya abalị ọchịchị gị dị anyị mma n'alụ. Ọ ya abalị gị ezigbo mmadụ. Ọ ya dịrịrị gị na mma onye ọbụla chiri gị aja echiche were isi ya buru. Onye chekwala gị ihọm eruwe ya. Mụ bụ nkume 1 na na-enwe na goligo ọfọ ndụ na ọfọ alụ isi ike. Asị m onye ji gaa ma ije onye a ngadalele ngwọrọ ọfọ tigbolo gị aja mmadụ ana m erere gị ndị iro. Ọ ya dịrịrị gị na mma onye nke m ya gazie.